So everything adịgo okay now. Ịghọta? Ma ndị canopy, ma ndị decoration. Akwụsịala m fụ ụgwọ, ịghọtago? Ma ndị nri, ma mmanya, nwoke kuli mba, ọ ya abịa. Esetugo m ya, ịghọta? Then onye ọzọ dị na bụ onye nze. Onye nze nwa bụ. Yeah, why billionaire? 11 B, 11 B. How much? Just 7.5. 7.5. Yes. Sonny, what do you think? Foundation ka my wedding bụrụkwa one of the best in town. So onye nze, I don't mind. Onye nze. No problem. Ọkacha onye nze bịa your wedding. No problem. Hey. Onye nze it is then. Thank you. Just put it down. 7.5, right? Yes. No problem. No problem. Anything for you. Na-emezi na mkpọzie na fọmụ na akalizie very well. No problem. Yes. So, ka agaala. Thank you very much. No problem. Okay. Have a nice See day. ya. All right. Ana m afa. Nwaanụ m. Obodo obodo. Happy married life in advance. To be mumu. Ọ ka esi asị. Ana m aba naanị 7.5 7 million. Ka onye jide 7 million. Imam, this guy go no 11 B. Onye nze nwa. Onye nze nwa mama obi. Ya. Achọrọ m ka ọ bịa live na my wedding. Not for all for my. Cholo, uche inye onye nze 7 million. Hi. It's nothing now. That Onye soke nni. No, just Ịnagide na-ewesti ego. Ọ bụghị onye ya agwatanwu cheaper. Dịkwa very hot. Egwu a na-atọ ụtọ. Onyekwa. Ịgbara anyị dance. Anyị dance onye ịchaka ochie ezi nwamba anọ. Ọga mma kpọta nwuru ga anyị dance na my man. Like mụ na anyị dance dị ona. Mụ na anyị dance to kọ. Onye obodo. Ka ọ hapụ ịdị ka ihe okwu gị. Ị dị sure na ị ga-akpọta nwulu m anyị Mpa dance? mpa n'anya. Ichi waste 7 million gị, no problem, gbasara m. Chelu. Hi, enwere m low battery. If not, mba anyị dance na WhatsApp call kịta gị na-ekwuo. Kpọta m ga anyị dance. Anyị dance. Anyị dance onye ịchaka ochie ezi nwamba nọ. My guy have a letter. Kpọtara ya Ego one. ịghara eke ka ọ bịa. Mma like ya, anyị Ego one. dance. Ego one onye obodo. Mpa, mụ na anyị dance ma. Ị mefe ya nyere m, you need to spend more. 7 million. Ọga, nye m 4 5. Anyị dance. Onye ịchaka ochie. 4 5. 4,005. Na ya gị. Aga m akpata aka anyị dance 4,005. Ana agbara ka anya m anya o. Anyị dance Ọ ga 4 ka 5. shock gị. Mezuo 5,000. 2 days before your wedding, ọ bịa ebe a, gị na afụ face to face. Then on day of your wedding, ọ kpọrọ full live band, DJ, squad, dancers with ịchaka ahụ ọ na-ebu. Ọ bụghị niile ka ọ na-ebu ịchaka. Mana nke a mkpọ ya, ọ ya-ebu ịchaka. Mana anyị dance adịka. Onye obodo. Anyị dance. Ọga, 5,000. ọ bụrụ na mụ na-emefe, ọ ya bịara m ya free. Na maka na ngụwa ma o eji ọcha. 5,000. 5,000. 5,000. 5. N'elu onye a. Ịmara mbịa ọ nara nane m, ọ dịka ọ nwere ihe ntị. Artist niile mụ na ha macha. Ma Jerick, Jerick the Hustler, Romeo Max, Sparkle T, na nke agụ m ya. Mumu man. Onye a onye ụmụazị ogbe m na nọ ma ụmụazị ogbe m. How many times would they tell you before you know that Nigeria is not for you? Ọga, kọpụ. Ị na ọ ga-abịa 2 days before the D-Day. Mma akpọrọ ya personally bịa ebe a. 2 days before the D-Day. Ebecha ọbịakwa na D-Day, ịchọ ọbịa na F-Day taa. Aga kọpụ nakata were 7,000 ga-ewesịrị mgbe na eme. Aga ma ya atara kwara rubbish a ka ndị ka m bee n'igwe ka mụ na ya ka mụ na. Ah ah. Nekwa time o. Eche m onye obodo asị na ọ ga-akpọtara m anyị dance today ka ya na-emezi. Ihe a bụ 2 days to my wedding now. Ah ah. Ha. Onye obodo. Ee. Ọkwa phone ka m na-achọ iwepụta kịta ka m kpọọ ka mma na ị gaghị Oke, ekwugo m. mba nọ aka agaghị disappoint mmadụ. Afọ a na. Ngwa gị na m na-abịa, m na-abịa mmakata njide ego gị gbaa ọsọ for what? Ka eje kekwana anyị dance nwa. Akpọgokwa m ya o, asị na ọ nọ na ọkada. Ha nọ na hold on. Nke bụkwa ọkada anyị dance ọkada kwa. Ka ọ wee bịa ọ bụrụ moto ọ nọrọ na ha na ene ọ bịago. Anyị nọọsụ onye ịchafụ ezi nwamba nọ na ya, anyị nọọsụ abịago. Oge Ịchaka Nation, Ịchaka worldwide, Ịchaka onye Arobi Cubana na-erikọ. Sorry for the inconvenience. Abịa m late. Onye obodo. Yes, eh? Onye dị ya. Ishaka Nation. Nwoke. Ishaka worldwide. Odogwu. Ishaka global. Anyị nọ here. Nye one track, ọwara ngị na ya. My brother, I have a letter Eh? with a proper information. Oya, give me attention. Oh, all the people wey think say they be my God, oh. You dey from Galadima from Ghana. Eh, eh, you can't dey feel. Without you, I no go blow. Bobby, you can't dey feel. Without you, I no go blow. Oya, boss, I Ka m mechaa ọnụ, bọọsụ ya bụ ọsọ, ọ dị ka isi adịrị unu mma. Onye obodo si na ọ gị dị ya, ka onye dị ya akwanụ. Anyị dance now. Ọ dị ka ọ dị ka ị na-apụ ala. Ị bịa ebe a na-alụ m 5 pasị nke ịkpọtalụ m anya ọcha, ka onye dị ya. Aka ka ọ chụwa ya ọsọ, onye ka ị na-etiri mkpu. Onye ka ị na-acha atụrụ akwụmilu gị chụwa ya ọsọ. Ka ife ọ. Abụla gị dance asị ma akpọtara gị. Onye ọbụla bụ ibu kpaa isi bụ anyị dọns. Ka ike nna ka afọ Igbo gị, Ifeanyi, ka afọ oyibo gị. Donatus. Ifeanyị Donatus anyị dance abụla biya, abụla Ishaka biya. Abalị isi anyị dance bara isi ka enyo. Ndị ekwu ọ na-aya ọrụ m chaka chaka. Ọga n'anya gbara ọwụrụ nwo afụkwa m ilu Nwa go. ka ị na-acha nsị be m. Ọ ga-jikwa nwayọọ o. Jikwa nwayọọ. Ọ na-asị mee gị ife ndị ala ebe a. Ego dị ka asị m na-eme gị. 115. 15. Mana biko mezuo na 2000. That one may give 2,000. Ihe wetara 5,000, jide 2, mụ wee jide 3. Ọga, agbatago nga anyị dons. Ma ị chọrọ ma ị chọrọ. Happy married life. Ị chọrọ gị na nwunye ga-agba akwụkwọ na-achọ sụkwa onye ọbụla na onwezi gbasara. Anyị dansụ onye ịchaka ose ezi nwamba. Onye bụ onye mba anọ na na wachọ gị nwa. Brother, I will like nke ahụ.